Ịdị ka onye ike gwụrụ. Ọ bụrụkwa na ikwu ike gwụrụ. Ọ bụrụ na ikwu ndụka ike gwụrụ. Wa mmụọ na-eko n'uko n'ife ihe dị n'ụlọ. Ịma na Ada mbịari, Ada nọ n'ụlọ. Oge ọbụla ọ nọ ebe ọ na-azụ afịa. Ụmụaka ụlọ akwụkwọ na-eje na-edufe apụ. Sọsọ m nọ na-eme ife niile. I kwesịrị ịdị na-eme ife niile. Nwoke na-agbadazikwa agbada. Eziokwu ikwu. Echego m ya wee sị na m ga-enweta odibo nwaanyị ga na-enyere m aka. Ọma bụkwa echiche ọjọọ. Mana ọma ndịkwa m mma ma ịkpọta onye gbadago. Ndụka ka efichọ ikwu. Daa Margaret ama nnabatakwa echiche gị ahụ. Mana ọ na-afụ onye ọbụla ka onwe ife ya na ya na-azọ. Eziokwu. Otu a mana gị si anọ mgbe ọbụla. Ọ ga-eche na anyị na-alarụkọ. Adam Bieri. 1960 Nigeria were independent. 1960 Nigeria. Wokem. Sorenim. Nwa nwere maka nwere owe. Ozini mazi ihe chesa aga ụbọchị ka ogene. Eni, tugodi. Okwu mana gị ojila gari. Stephen, iwe karịa ka onye ubi ya ma. Ọgwụ otu eze nkịta ji egwu egwu gojatarụ. Egwutekwa na egwu ebe Okwumanụ nọ ka na-ezuzu gị. Obi. Chire Madam Betty anaghịzi anam ugbo m ji. Obeski, ka ihe na-eme gị? Kọdụ ihe dị ya. Mmekọ nwoke na nwoke. Gwara ya ahụ. Nwoke m otu a ka o si mee. Ife dị mmanụ a ga-alali ya mmanya na ọ ga-enwere ya aṅụrị. Nna ka mkpochi aka niile na mgbede nugo. Mba. Iwewekwana gị na mgbede oge. Eje m ifo nwaanyị ọkụ gbara. N'ọlụka naanị. Gentị, achọrọ m ka gị na ụmụnne chọba aka n'elu ụmụ m ndị odibo nwaanyị. Ndị odibo kwa? Mbaba, ofu onye odibo nwaanyị, onye ife nchọba ikwu. Chọta nụ m ofu onye odibo nwaanyị. Nke ha bụ ọnụ nsogbu. So ego ka yeli. Bịa nwoke m. Mmụọ nwa na-etinye amagodo mma ka ụfọdụzi ama nwaanyị ọ ga-etinwu ya. Buruguru n'ụzọ chọta odibo nwaanyị tupu ikwuba okwu ego. Kebere mede ya. Atacha nnọọ afụfụ a niile. Ụlọ achịcha bụ ebe na-amịpụtazi mkpụrụ. Ọsọgbugo m. Nke kachasị asọ m bụ ozi ndị anyị nweta na anyị ga na-ebugazilụ nnukwu ụlọ nkwari achịcha. Ọkwa nnukwu ife. Ya ka iji nwayọ ekwu. Ya bụ ụlọ nkwari gbagote. Anyị ga na-ebujezi ụlọ nkwari achịcha. Ọkwa ebe anyị chọrọ itoru eri oge. Ka m gwa eziokwu. Maka ya, ana m eche na anyị ga-achọta ndị ọrụ nlụchalụ. Ndị na-alụchalụ. Welufa tinyelu ndị nọ anọ. Ka fa nwee ike na-emepụta achịcha ga-ezu mmadụ niile achọ ka ebutere fa achịcha. Ife na-ekwukwa m bụ eziokwu mana anyị welu ndị a na-akwụ ụgwọ nwa tinye na ndị nọbụ anọ. Ọ ga-ebu n'anya aka. Ọ ga-ebu anyị aka nye ma m ji wee sị ka anyị chọrọ ndị chelụkwa biko. Hello? Ovie nwoke m kele ome. Ime gị ya? Ọ na-abịa? Nwanne m Chukwu agọzi. Daalụ ndugo. Ka m cherezi anyị na ọbịa mesịa mkpọghị. Daalụ. Ọkwa onye nwoke Ovie, onye na-aja Delta. Obegolo m okwu na nkenke. Ọ chọtagolo m odibo nwaanyị mụ na anyị na-ekwu maka ya. Ihe ekudazinu. Onye ọka iji nwayọ ekwu.
Onka kiko na. Yeah, I'm free. Steven. KJ. Ije dị anya. Bịa, abịala nso. Nọrọ ebe ị nọ. Ị na-anụ? Steven, mmadụ atọ bi n'ime ụlọ a. Adịghị otu a ga-esi nọrọ nga naanị gị a na-eri nne dị mma. Ekutere m si ka anyị tụọ ego wee sie nri ụtụtụ. Ọ na-agbanye ọkụ. Ibutekwara. Ogwara nche na ebe a ịgba ga ọkụkọ bụ akwa n'ike bọje n'usekwu. Kekwanụ mgbe iji ekwute nke ahụ? Steven, enweghị otu a ga-esi nọrọ nga naanị gị a na-eri nne dị mma. Akwa ị na-anụ? Bịa, nọ nso Ajayi. Gị mara otu ọ dị m kịta ijiri nnọọ nwayọọ hapụ m aka. Maka na aga m asị gị ndị ma ihe eme gị. Ị na-anụ? Bịa Steven, ọmụ ka aba na-amụrụ ọkpọ. Oke ọkpara na anyị afụbeghị ofu mmanya n'Igbo. Nọzọ? Afụrụ m na ụlọ na-agba agbalị izu ọkụ ya. Nsogbu adịrọ. Mụ na onwe makwa ihe m ga-eme. Mba. Biko. Ọ obere ka gị biko. Eji m n'aka na oge nwawo maazị Ọsọndụ m chọrọ bịa ebe a. Ọmụ. Che. Ọngụnwa bụ odibo nwaanyị Ovie na-agwa maka ya. Gbam. Ọmụ. Mana Ovie akwanụ ekwu echi. Mana ọ gwa m na ị ga-eme m ọfụma na mbata obodo a. Bịa. Debegoro akpa ị nọ naanị zuo obere ike tupu m jee gosizie ya ụlọ niile. Gboo! A na-ezikwa ike ebe a. Ka bido n'ọrụ ozugbo nụ. Mana akpagori maka osusu. Nke bụ osusu. Na anyị na-awụkwa m n'ala. Ị na-awụ m n'ala. Ana m ekwu okwu ego ọrụ m. Ị gaghị akwụ ya bụrụ nsogbu. Ego na-eke chọ ka akwụ ya. Gboo! Ọmụọ ya agbaghị ego ole ga-akwụ m. Nna anyị wụkwa mgbada. Akpọkwana mgbada ọzọ. Ngwa. Baa n'ime ụlọ jee dobe akpa ya emezi anyị pụta ka anyị kpa. Mba ihe n'ime. Ka ebe a ka ebe a. Nke dị n'aka Nke abanye abanye. ụlọ dị n'aka ekpe. Nke nọ n'aka ekpe. Nke n'aka ekpe. Enwe ya anyị ga. Ebe a makwara nọ mma ọjọọ. Chai. Asọfụrụ ọtụrụ n'ogbe. Nwa nke na-eme. Ya. A ga-akpọ nke Ekene ka ọ bụ supiri ka ị na-asụ. Ya nwa nyekwara m nsogbu o. Ekene nkere nke ọ ga-esote okwu. Kedu onye kpọbatara nkịta ara n'ime ụlọ? Gboo! Ya. Nwa. Ntị ọnụ gị n'isi. A na-agba gị egbe n'isi. Bịa gbara ọgụ gị nwụọ. Jide ya nga. Gị chọrọ ịgwa m okwu, ị taa ya eze. Ị na-anụ? Gị chọrọ ịgwa m okwu, taa ya eze. Gboo! Bịa. Ọmụọ ka ị na-emere na ịmakwa ndị abụ. Ejiri m anụ akpọrọ nọ aṅụ mmiri. Gbara ọgụ gị nwụọ. Ọkwa ifuru. Ụra m ga-ama gị ga-esi mapụ Naijiria n'ihu gị. Ọ bụrụ na idozie ọnụ gị otu ọ kwesịrị ịdị. Bịa ịnwa anya ọnwụ nta gị ka ụgba ka ị na-eme gị n'isi ị na-ata ncha onye bụrụ onye na-eji m aka onye
biko wetu ọ na-apụ ka m jee onye a eweliwe ụfọdụ onye a na-ebiwe na-ewe m biko Ofejo ọ gị na-emeba na anyị lekwanụ ụnụ karị hapụ ka m nje ka bupụta onye adị ka akpaja ngwa bata n'ụlọ anyị mara onye mbụ Ofejo bata ndị bụ na kịta na oge nwa iji gbada onye odibo nwa nekwanụ mụ onye ọkụ ka anyị piga ọnụ n'ụtụtụ a eye nwoke ọma akwa ịmasị asị na onweghị m nwa ahụ gara iti gị gboo nwanne nwata nwaanyị nke a na-achakwa ọkụ na mana ịmagodi ihe bụ obi ụtọ m anyị enweghị onye ji na-ebesisi Steven nkwu ya ya ọnịna ọ nọ n'ụlọ a ga-eruchi onye ọbụla ahụ akwa ịhụ ana m achọ nwaanyị mana ọ bụ nke kpọ nwa kere okoma kpọtara anwụghị ya ọrụ nwanne okongwu ga nnọọ n'ikpo nnụnụ gbara nza amakwa m na ya na-enyegbu nwata nwaanyị ga na-eme anya ka nkịta ara ọsịnabịa bụ fejiro ị kwesịrị imetụ aka n'ọnụ ya ọ bụrụ ịdị ọcha gboo bịagodi ka ị kpata na ndị niile bi n'ụlọ na-enwe skọskọ n'isi isi gịnị bịa ọnwa ka ị na-arakasịrị anya dịkwa ngwa nwa wori o imekwa na mme gị ihe ga-eme gị ga-agbafu ebe a na-ayọ ara ọ dị onye ayọ ara bịa ịfụrụ n'ụlọ ka otu a ka ha kparakwa ọgụ gị nwụọ o ka onye bụ iwudo onye ọ dị ka isi n'ụlọ lara wee gbapụta mụ nwa ka ị na-akpọ onye ara mmegị ihe ga-eme gị na ọsọ apụ gị n'ụkwụ ị na-ayọ ara ndụga afọ m n'ifugo odibo nwaanyị mkpọta ọfụ afọ ya bụ Ofejiro ndụka nwanne m nwoke afụgo m ya mụ na ekenego o nwere agba ngwa chai onwe ife na-esi na ụzọkwu ka m bịagodi nwoke m hello dị onye a onye na-enyere mmadụ aka n'ụlọ ka onye bịa imegbu mmadụ onye nyawa onye a ezigbo mmadụ dị ka ya ewo ọ bụ ka ezigbo mmadụ ka ma achọkwanye okwu ebukwa n'ụzọ chi okwu ọ na-eme ka ogbunigwe na-akwado ịgbari agbari maazị isi ka m siwa mmiri a n'ọkụ achọrọ m ili loiloi na ofe akwụkwọ achọrọ m iji ame nri ụtụtụ okoko a ga-etinye ọnụ gị tinye ọ bụkwa na ọma nye gị nsogbu anyị ma onye ewu nọ ọ ga-enye anyị nsogbu anyị macha ama m na ebe afọ ọ lara anya ala kama ọ ga-adọrọ n'ite ọ dọrọ n'afọ ka ebe mere ya ọ dị ka ịchọghị okwu ndụka na agụrụ eme n'ụmụ ụlọ nke a jụọ oyi ka anyị lie ozu chai anyị na-eto ọnụ na ịbụ ize ego mana agụrụ na-afịa anyị ọnụ n'ụlọ a ihe niile ị na-akọkwa nkịta bụrụkwa gịnị
na akọnuche gị adịrọ ya. Okweski, Okefo, enwe m efe ihe niile na-akọ ili kịta, okwe na anụ. Nya, ị nọ ebe a na-ege anyị ntị kemgbe. Ọ na-agba gị n'isi. Ka ị na-akụziri ọgwụ ihe mụ na gị ji. Ka ị na-emere gị? Emere anyị na-eme ka onye isi n'ime ọhịa wepụta. Ọgwụ a ka ị na-agba bịa nduchi n'ọrụ ịmara ọbụtụ ga-esi. Ka ị na-eme gị bịa achọkwa m ịma na iwu nwa maazị o. Nwa sikọsikọ ka nọ n'isi ọ ruru nke gị. Biko brozuo onwe gị sebe. Ịchọkwa mmụọ gị n'ala ka ị na-eme gị. Obi gbanye ọkụ ka echi si na-akpa ọgwa ka nwaanyị. Gwakwa ya o ka uche adịrịkwa ya ọ na-akụ eri akụ eri. Nne eweliwe ọwa agụrụ. Agụrụ ọrịa kara ịgwa m na agụụ dị ya. Unu eribeghị. Nre adịrọ. Unu kara imetụrụ nnu n'elu ọkụkọ ndụka na ebe a na-enweta onwe ya. Gboo ịma ife ga-eme n'ụnụ nwee gbaa di ka m ga-ahazie na nri ụnụ ga-eri nri kịta. Ụmụ nwanne m. Nwanne, ka ya kpa inye ime kịta. Ọ bụrụ ebu n'egwu ya bịa. Ọ masịrị m chacha. Ọwa ife ikwuru ngwanụ yarụ ma nnibịa iwepụ onwe gị Ka nnukwa. Dị, akpawago m maka ọrụ ọzọ. Nke a bụ kpọchaa. Otu aka ọ kwesịrị ịdịnụ. Ifu na ife adịbago mma. Ka anyị ṅụrụ ya nkịta oge ka dị. Ọnyanụ. Kama na ife na-ewute m na mmụọ m bụ na kịta ife bịa dịba mma ka ị bịa bibe ndụ onye ụbịam. Kamgbe ị bịa be m ofu akwa ka ị na-eyi. Asị unu fie ise a n'anya mepee anya n'ọfụma tupu na anụ nwunye unu ada anụ ife ọ chụpụgodo ihe n'ụlọ iwere ofu akwa gbatabe m. Dị ịghọta. Awọtara m ọ napụzi ife na-eme n'ime ọlụ anyị na-efe ekwu maka ya kịta ụbọchị a ga-akpọ ya maka ọlụ a ife aka ị ga-eyiwe je Mbanụ. ka rapụgodo nke ahụ ife ga-eme bụ ụbọchị fakpọ ya egwa m mba n'ime ebe m na-edobe akwa chọọla ya akwa iri dị ọcha guzoro ọtọ kwụrụ chim ka nwoke ọ dịbe nnekwu Daalụ. isi na ife adịgo mma Daalụ. otu ọbụla ọdịna ka anyị kene osebụrụ Daalụ. Dị, dịka ihe nna n'isi ya. Ọ na-esi ka ife na-ele ọkụ. Ewo n'ụwa ofe jiro ga-agbalụ m ụlọ ọkụ. Ọ nọrọ n'usekwu. Otu a ka anyị si amị nkwụ na Nwanne. na mmanya mara mma o. Ọ ka aka tee ofuru. Steven, ka otu isi fụ ya? Ya ọ dị m ka ya bụrụ na enwere m onye komita m ga-eji wee fụ ife nọ n'ime mmanya na-eme m ahụ m pokopoko. Okwaski bụ chike n'ọnụ. Eme ha na ị na-akọ tutu ya ọ dị ka mmanya bụ agụ gị n'anya. Ofe jiro ya bụ isi be nri n'usekwu ọ na-agba ọkụ ị bịa na-ala ife nna marọ. Maazị jikwana ya nwayọọ were ya nwayọọ ị na-akụsụkwana ihe na ebe a na-anwụ nkwụ a na-anwụ mmanya ngwa ma nkwụ ma ngwọ ka ị na-ala nke a gbasara m bịa n'usekwu a ka iji efu ife ị na-esi na ọ na-agba ọkụ. Ya anyị ji ahụ mmanya agbụ maka na ndị inyoma na-adị mma ọ bụrụ ya bịa nke a kedu ihe na-akọ ị ga-amụtakwanụ ka esi asụ asụ ndị obodo inugo nke a n'anyịkwu a na-eweta akọ n'uche ụfọdụ anyị nọ ebe a na-aghọta. ofe jiro ị ka n'ebe a na anyị jirikwana ya nwayọọ jiri ya nwayọọ ama m nọọ maka okoko ndụka gwara gị na ihe m chiwara n'ọkụ ama m ya anyị macha onye kama ọ ga-adọrọ n'ụtọ dọrọ n'afọ mmanya nke atọ ka Mmanya nke idewere ala bute mmanya nsọ. ịmakwa na omenala